this time around, we'll combine two helping verbs that we've already seen before, ga and na. Ga na as a helping verb plus the participle of the main verb, and then gaghị na as a helping verb plus the participle of the main verb. Ga na and gaghị na are future progressive. Ga na is affirmative and gaghị na is negative. We use ga na plus a participle to say that something will be occurring, and gaghị na plus a participle to say that something won't be occurring. Let's see some examples. Ga na-agba ọsọ will be running. Gaghị na-agba ọsọ won't be running. Ga na-agba ọsọ, gaghị na-agba ọsọ. Ga na-aga ije will be walking. Gaghị na-aga ije won't be walking. Ga na-aga ije, gaghị na-aga ije. Ga na-enwe ego will be having money. Gaghị na-enwe ego won't be having money. Ga na-enwe ego, gaghị na-enwe ego. Ga na-eme ihe will be doing something. Gaghị na-eme ihe won't be doing something. Ga na-eme ihe, gaghị na-eme ihe. Ga na-eri nri will be eating. Gaghị na-eri nri won't be eating. Ga na-eri nri, gaghị na-eri nri. Ga na-achị ọchị will be laughing. Gaghị na-achị ọchị won't be laughing. Ga na-achị ọchị, gaghị na-achị ọchị. Ga na-ebido ọrụ will be beginning work. Gaghị na-ebido ọrụ won't be beginning work. Ga na-ebido ọrụ, gaghị na-ebido ọrụ. Ga na-achọ ihe will be wanting something or will be seeking something. Gaghị na-achọ ihe won't be wanting something or won't be seeking something. Ga na-achọ ihe, gaghị na-achọ ihe. Ga na-ekwu okwu will be talking. Gaghị na-ekwu okwu won't be talking. Ga na-ekwu okwu, gaghị na-ekwu okwu. Ga na-akụ aka will be clapping or will be knocking. Gaghị na-akụ aka won't be clapping or won't be knocking. Ga na-akụ aka, gaghị na-akụ aka.